Chineke onye anya ka anyị na-ahụ ụzọ ọbụla ọnọrọ kama ka anyị na-enye ihe webara site na Kristi.
Devorano Monana Christi, Murunko, where Edore, Monana Christi, Damanaya, Nakuko, Macao, Jesto Guarani, Nokwe, the Camprosi, Nkege, Juya, Bodara, Nejua, Kaiko, Chineke, Nani, Maria, Popado, Ani, Macana, Okuya, Sistene, na Imene Oya.
otu ịgba anyị zilitere ike n'ijikwa aka ịnweta isi ala tinye ndị ọzọ na-akpa anyị n'obi. Nna dị nsọ, ihe na-anya onyinye nke okwukwe, anyị na-arịọkwasị gị ka mmụọ gị bawanye ya ka ọ na-etowanye ụbọchị niile n'elu anyị. Dịka anyị nwere n'echiche ọma anyị niile kwelete gị n'ihu, Chukwu biko bịa mee mkpa ka anyị rịọrọ site na Kristi onye nwe anyị. Maka Thanksgiving, ndị nke isi ga-abụ ọnwụnka ezinụlọ ọnwụnka, nke ọzọ ga-abụ ezinụlọ ụzọ ndụ, ndị nke ọzọ ga-abụ ndị Hizọ. Ka anyị letekwe ọbụna na-ebite unu bịa ụlọ akwụnye n'iru ebe a, ndị niile bitere gị ga-akwụ n'iru ọta anụwa niile wee ruo na njedebe. Ọ bụrụ na fada gozichaa unu ejighị azụ, ndị ọzọ fọdụrụ na-abịazi a na-efe na mmiri nsọ ha na-ejighị daalụ. Thank you.
Chawala munne kajanna kunu priye kega sochine kenna dikene nanano. Onye mwani urapa mali pasanya nonye kensu koge ebuniregi. Iko meka iteni ketoke dime ihe na-adịwanye nsọ na-anata amamaka site na Kristi onye nwanyị. Onye nwanyị na onye unu melite n'obi elu. O kwesịrị eze okwu ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị na anyị ga-etobi oge niile setụ ụwa na ọkacha mma n'oge ugbu a iji aga mma n'ụzọ kacha dị elu mgbe Kristi onye bụ ngabara anyị ihe njide dị na ya ka mmụọ nke ihe ji bụrụ ndị ahụ nyere na ndụ ebighị ewerekwa wepụtara ya ndụ nwere were ọnụnụ ọkụ nke alaeze eluigwe n'ihi na ọnwụ ya agbapụtala ọnwụ nke anyị site na mbilite n'ọnwụ ya o nyere ndị mmadụ niile ka ha si n'ọnwụ kulite n'ihi nke a ebe ọ bụ na aṅụrị nke ngafe jupụtara ebe niile ụwa dum na mmadụ niile na-ekuli ike niile nke eluigwe na nke ndị mmụọ ọma na-ekwupụta akwụkwọ otuto gị ebighị ebi na mfe. It says that the one who receives the advance of man. Yahweh, I don't know the answer for my morning. Kahawe Warani, ah, no, but I'm going to want this Christ. On your book with the Kadian home, where I sit, Bonnie, and Nyawaya. Nka riano ya onine nka kagedunya Utama patos remember Okuri konso kone ni kwekene punya yang masih
naranụ nke a ọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara nke ọgba ndụ ọhụrụ ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi mere ime mmadụ nke were gbaghara ụzọ na-emenụ nke a na ncheta m.
hymn number 55. Thank you.
Onye nwanyị kwuru sị, onye ọbụla riri ahụ ọra dị n'ime karịa. Onye nwanyị site n'ibido oke ihe obibi nke ọbara Kristi ka iko mee ka mara nke nzọpụta gị na-ebumanye n'ime anyị oge ọbụla anyị natara ihe ọbụla nka anyị na-arọ ihe ndị a site na Kristi. Biko ka anyị nọrọ n'ala. Anyị nwere obere ọkụ dị mụnne. Ụbọchị ụka ga-abịa na aga enwe second collection for Peter's Pence. Ụbọchị ụka na-abịa dị ka ọ ga-abụ anyị dị mkpadebe maka ya. Ka anyị gee ntị ụbọchị ụka ọzọ agbasa ụka. Ụkọchukwu anyị, our new pastor, Fidelis Omak, na associate pastor, Wisdom, ụkọchukwu Wisdom, Obiadunwa, ha na ndị a niile ga-akpọpụta ga-ezukọ na hall ma agbasa ụka ozugbo ụbọchị ụka ọzọ ka anyị ga-eti ọfụma. Ndị a mma akpọsịala ha Ushers and Parking. We are onye na-edum P na P ọnwa asọ. Onye na-edum and ọnwa asọ. Religious education through liturgy. Ike Bodo and Miss Bill Okato, Mrs. Okato. Choir. Romato. Margaret, Ezeotoye, Alista, Zero Choir in the Bishop, Mary. Maintenance, Ugu, Emma, Ugu, Lecture, Helen, everywhere. Finance, Ministry, Greg Okoye, Extraordinary Ministry, Paul Amuchie, Deboga na Parish Hall. Nduka America unu mata na onye ezigbo mpe ya agbasa ozugbo ndị a niile mkpọsịrị unu niile ejebe ebe ahụ. Ụkọchukwu anyị bụ the pastor Fidelis Omak nọ nke na-esi elu bụ Wisdom Obiadunwa. Ọ bụ ha abụọ na-akpọ nzukọ ahụ ka anyị chazukọ ebe ahụ ejikwu n'aka na dịka Jesu ha na-azụ. Ụbọchị ụka ọzọ dịka anyị si eme na mbụ n'ara anụnwa anyị mere Father's Day akara oke ya, anyị mere Mother's Day akara oke ya, mana anyị emewoga ihe niile anyị na-eme na ya maka anyị na-akwado Ikusa. Mana not Sunday in July of every year, for over 25 years now or more, ka anyị na-celebrate ụmụ anyị aga n'iru n'etiti anyị, ndị udo ndochi, our progress in this place. Kama ana m ege ntị nwere ihe nnụrụ ndị nne na ndị nna na-achị anyị amara ma adị kwadebe ma ọ ka nlotakwa ụbọchị ụka ọzọ ka anyị na-ada aka ụka were mee mmemme maka ọdịnihu n'etiti anyị, ụmụ anyị bụ ndị anyị, na ka anyị kwadebe ndị niile graduates niile na-ara ọ bụ ụbọchị ahụ
anyị na-enụ n'anya. Ndị tata bụ ụbọchị ha na-abịa oge ebe ahụ kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. First time worshipers. Do we have any? Ndị tata bụ ụbọchị ha na-abịa oge ebe ahụ. Unu na-enekwa ụkọchukwu anyị ka anyị kpọrọ dị aka. God is good. And all the time. As the ingratitude is worse than death. One again, now, Parana, para Federico Suma, making it Reverend Ossi. Please put your hands together. The other side, Nicola, young and the ministers or the minister of the Eucharist and the wife, people call on her. Preacher, Kapkisan, because of their contact. In the book of our Campo Passionate para Senhora, a Senhor, Dina Marco. Daripada siapa tapi menjadi mana? Orang mana berapa? Mana pride, mana toleransi. Gerasa dan sedang kamu camat nawa. Sejauh ini. So because of your actually ini zona ini yang apa itu? Pasnya itu ya sama dengan pada itu. Kemudian
because onye na-enye mmadụ ability na enweghị ike ịketa kata ya na ọkwa ya maka na ọkwa ya biti na akwa ya mara ndị ahụ so onye ọma na-eme ebe ahụ ekpere asị agbasara masị nkele gị ekele na ọma mma kwuru ekele gị ekele na asịkọrọ ndị ka m siri gwa mmadụ maka na enwere ekpere akpara na mụ na ya ma onye mụ na-aga ọdịkansị ka were aka na anya okete maka na nye mmadụ akwụkwọ enwere ike ọfịsị mmadụ akwụkwọ dị asị na mmụọ aka na iko akụrụ na mmadụ ọchịchị enweghị ọgwụ ndị ma ọ na ya ọ dị iji nọ mbịa ga-akpa mee nye gị ihe niile kesiri akwụkwọ ya nwanyị mụ na aka kpakpara gị onye mụna gị na-emewe ikele ekele n'otu n'ụzọ n'otu niile okwu ọjọọ ebe anya ya mmụọ gbasa ọnya ya Okay.